Ikoro bụ ukwu osisi atụrụ atụ ka ekwe. Amaghị m na ịhụtụgo ya. A na-akpa ihe ebe a na-edebe ya ka ahụhụ ọcha ma ọ bụ mkpu ghara ịta ya. Mgbe ikoro dara, ndị bụ nwoke anwụrụ mma ha n'aka na-agba ya. Ịhụ ha, ọ dị ka ọgwụ enweghị ike idupụ ha ahụ. Ha na-awale ajị ha, kpuru okpu, etunye ha abụba ugo. Ọ bụrụ n'oge gboo, ha eburusịa isi mmadụ ma ọ bụ aka mmadụ ha gburu n'aka. Ha na-eso ikoro ahụ gburugburu na-agba ya mgbe onye na-akụ ya ga na-akụ ya. Onye ahụ na-akụ ya ga na-eji ikoro ahụ na-akpọ ha aha n'otu n'otu. Onye akpọrọ aha ọ pụta n'ọgbọ gosi otu o si wee n'ihe ike o mere. Mgbe o mechara pụọ, ndị ibe ya etuo ya aha ọ na-aza. Emechazie akpọkwa onye ọzọ. Mgbe e mezuru ihe niile a, ha bidozie gbawa sọsọ egwu. Ike gwụcha ha, ha lasaa. Ụmụ nwaanyị anaghị agba ikoro. Ụmụ nwoke emebeghịkwana ihe ike anaghịkwa na-agba ikoro. Mana ha nwa pụta ebe a na-agba ikoro, ndị ọzọ ga-ejide ya were mere ihe amụ, mere ihe egwuregwu, ya were mere ihe ọchị. Enwere ike ebunye ya ọkụ mmanụ n'isi. Ndị ọzọ esizie na ọkụ mmanụ ahụ na-esuru ji na-eri. Ya mere ụmụ nwoke ji agba mbọ ime ihe ike ka ndị ọzọ wee ghara ijiri ha wee mere ihe ọchị. A gbagidere ikoro a wee ruo mgbe ụka batara. Ịgba ikoro laa. O nwegasịrị aha a na-akpọ ya n'obodo dị iche iche. Ụfọdụ na-akpọ ya ịgba ikoro, ụfọdụ na-akpọ ya ịgba abịa. Ịnụtụgo ebe a sị mmadụ na m ga-eti gị abịa? Otu ahụ esi agba abịa ka esikwa agba ikoro. Ọzọkwa bụ na ọ bụ naanị n'ịkwa ozu nwoke tozuru etozu ka a na-agba ya. Chetakwa na nsị gị na nwaanyị anaghị agba ikoro, ọ naghịkwa na-agba abịa. Ọ bụghịkwanụ nwoke niile na-agbakwanụ ikoro, naanị ụmụ nwoke mere ihe ike. Ọkwa mmụta na mmụrụ ka anyị bịara ime ebe a. Ịghọtago? Ka ọ dị.